mana bụ egbuola afọ na-abụ ọ bụrụ nwoke ndome o ihe ọ gụrụ nwata mara mụo arịrị nwanne m nwaanyị ajọka ka ọ gụrụ nwa o nwaanyị ajọka ọ dịla afọ na-abụ ka ịtọ nna ya nwụọla ụmụ Igbo nọ na Dublin na Ireland na ụwa niile ọkachasị Europe ihe na-achị kọwara nọbụ na ihe eji egwu ndị ahụ eji mara nna nna anyị na ọ ka na-aga n'iru o nwere ndị ka bụ ngozi ahụ na olu ọma ahụ ihe nnọkọwawụ egwu ọdịnala nke eji mara ụmụ Igbo na mmemme gị nke iji echeta agbamafọ ma ọ bụ nke agbamakwụkwọ ihe ọbụla bụ mmemme ị chọrọ ịkpụ obiọma ịkpọtụrụ anyị ga-abịa